N'ohere anụnwa, anyị ga-amalite dị na-agụ akwụkwọ Igbo. Nke anyị ga-eji wee bido ga-abụ akwụkwọ a, Ụkwa Ruo Oge Ya, Ọ Daa. Onye dere ya bụ Tony Ubesie. Ka anyị bido n'okwu mmalite. Anyị ga-ejisi ike na-agụ ya. Jisi ike gụchaa anya n'ofu ọnwa. Anyị ewetakwa akwụkwọ ọzọ wee gụọ. Ka anyị bido nke taata n'okwu mmalite. Okwu mmalite ya sịrị gị na onye hụrụ ụkwa dị n'elu, ya hapụ ya aka, maka na e were ọsịsọ dutuo ụkwa, ọ gaghị aka aka wee daa. Dakwara onye ọ chọghị dara, mgbe ahụ chi ọjọọ ghara ibi ya elu. Onye hụrụ ihe ụwa, jiri nwayọọ sowe ya, maka na onye jiri nkwọ o fuo ụzọ, ma tupu ọ chọta ụzọ, ndị ji nwayọọ eruola. Onye hụrụ ụkwa dị n'elu, hapụ ya aka. Mgbe ọ hụrụ onye ọ chọrọ ịdara, ọ kaa aka wee daa, maka na ụkwa ruo oge ya, ọ daa. Anyị ga-agụ isi nke mbụ ya. Isi nke mbụ na ụkwa ruo oge ya, ọ daa. Ndị jere ụka alọtawala. Ebe niile na-egbuke egbuke ka a ga-asị na anwụ na-acha ụbọchị ụka na-adị iche. Ma ụbọchị bụ ụbọchị ihe mmadụ mere ya ka ọ na-abụ. Ndị mmadụ na-eme ụbọchị ụka ka ọ dị iche n'ihi na ọ bụ naanị ụbọchị ụka ka ndị ahịa na ndị ọrụ bekee ji enwe ezumike. Ọ bụ ụbọchị ụka ka ụmụaka ji eti uwe kacha ibe ya mma, nke ha anaghị eyi ụbọchị nkịtị. Ụdị uwe dị iche iche ha na-eyi na-enye aka eme ka onye si be ya pụta lee anya n'ezi, ọ dị ya ka o nwere oriri dị iche a na-eri ụbọchị ụka. Ụmụaka amabeghị ihe na-ewere ya ka ụbọchị ha ejighị aga akwụkwọ, ụbọchị ha ji aṅụ akamụ n'ụtụtụ, takwa akara so ya n'azụ tupu ha ejewe ụka. Mgbe ha lọtara ụka, erie osikapa. Ha richaa osikapa, ha ejewe be ndị be ha dị iche iche, nke a na-akpọ ịpụ ọrịrị. Chude si ụka lọta ugbu a. Ka ọ na-azọbata ụkwụ n'ọnụ ụzọ be ha, ọ nụrụ isi ofe osikapa nne ya ghere, wee mara na taa adịla ka ụbọchị ụka ibe ya, n'ihi na ụbọchị ụka nne ya esighị osikapa. Mara na e nwee ihe kpatara ya. Ugbu a, o jeela yipụ uwe o ji lọta ụka, yiri nke o ji anọ n'ụlọ. Mgbe ọ nọ n'ime ụlọ, ọ nụrụ ka nna ya na-ekele ndị ọbịa bịara na be ha. O meghetụrụ akwa e ji gbochie ọnụ ụzọ ime ụlọ obere, hụ na ọ bụ Maazị Ọnwụka na oriakụ ya bịara. Mgbe ọ chọrọ ka o meghee ụzọ bịa kelee ha, ọ nụrụ olu onye nke atọ. Olu ahụ dị nta ma dịkwa ụtọ ịnụ. Olu ahụ ọ nụrụ nwere ka o si metụ ya n'ahụ, nke bụ na aka tọrọ ya n'ọnụ ụzọ ebe ahụ. Mgbe ọ nọrọ ebe ahụ obere oge, ihere ekweghị ya pụta n'ihi na onye nwe olu ahụ bụ Ngozi, ada Maazị Ọnwụka. Chude tọrọ Ngozi nke ọma, ma ọ hụ Ngozi, ihere emewe ya. Nke a bụ ugboro abụọ Maazị Ọnwụka du oriakụ ya na ada ya bịa na be Maazị Obi, nna Chude. Ihe ha na-abịara, Chude amaghị. Uche ụmụaka agaghị ekwe ya mara. Ha bịa, ọ dị ya ka ha lawa ngwa ngwa ka ya na Ngozi ghara ịhụ onwe ha. Ma ha laa, ọ dị ya ka ha bịa nso nso ka anya ya wee hụ Ngozi. Chude na-eche ka ọ ga-esi hụchara Ngozi tupu ọ chọọ otu ebe tinye isi. Ma mgbe ya na onwe ya nọ na-arụ ụka, nna ya kpọrọ ya oku. O jiri nwayọọ meghee ụzọ azụ ụlọ mịpụ jee nọrọ na mgbe ụlọ. Chude, saa! Bịa kelee ndị ọbịa bịara na be anyị. Ọ zala nna ya oku. Ihe ọ sọrọ ya ya bụrụ, ọ ghaghị ije kelee ndị bịara na be ha. Chude jiri nwayọọ gara ka ihe a na-akwa aka n'azụ jeruo kwee Maazị Ọnwụka na oriakụ ya n'aka. Ma ihere ekweghị ya sị Ngozi nnọọ, were ọsọ gbapụta ezi. Anya ọzọ a hụrụ Chude bụ mgbe Maazị Ọnwụka na oriakụ ya na ada ya bụ Ngozi lara. Mgbe chi jiri, ụra ekweghị atụ Chude. O cheta Ngozi, ọ gbaṅaa ya isi. Ọ dị ya ka Ngozi bụrụ nwanne ya, ka ya wee na-ahụ ya anya mgbe niile. Ma mgbe o chetara na ezumike ekeresimesi ha fọrọ izu ụka atọ, ike gwụrụ ya. Ọ dị ya ka abalị gbawa ọsọ ka ezumike ha gwụ ngwa ngwa, ka o wee nwee ike ịdị na-ahụ Ngozi anya n'ụlọ akwụkwọ. Ịhụnanya bụ ihe amaghị mgbe o ji amalite. Ọ bụ eziokwu na Chude nọ n'ụlọ akwụkwọ nta, Ọ maghị mgbe Ngọzi ji bamie ya n'uche nke bụ na ọ nọkata o tie Ngọzi Ọnwụka. Naanị ihe ọ chọrọ ebe Ngọzi nọ bụ ka ya na-ahụ ya anya. Mgbe nne ya ma ọ bụ nna ya kpasuru ya iwe, o wega obi ya n'ebe Ngọzi nọ. Mgbe o chetara maka nwatakịrị a, obi adị ya mma. Ugbu a, afọ ọhụrụ amalitela maka Chude ịga akwụkwọ nke ise. Ngọzi na-agụ akwụkwọ nke atọ. Chude anaghị ekwe ka chi bọọ tupu ọ kwado jewe akwụkwọ. Naanị anya nkịtị ọ na-ahụ Ngọzi tupu akwụkwọ abaa ezuolara ya. Ahụ na-arịa ya, a ga na-eji ya ka ọ ghara ije akwụkwọ. Ma mee elu ma ala, ọ ghaghị ije akwụkwọ n'ihi na ụbọchị ọ hụghị Ngọzi anya, ọ na-adị ya ka oke ihe mere. Naanị ihe ọ ma bụ na nna ya na nna Ngọzi bụ otu obodo. Akwụkwọ gbasaa, ọ na-eso Ngọzi n'azụ ruo ebe Ngọzi na-esi lawa na be ha. Mgbe Ngọzi lawara, ọ na-eche mgbe ọ gaghị ahụ ya ọzọ maka na echi na-ete ya aka n'anya. Mgbe nke kacha nke mere bụ mgbe a wara ya ihe toro ya n'aka n'ụlọ ọgwụ. Mgbe o nwetara onwe ya ka o si n'ụra anya ọcha bilie, ihe mbụ pụrụ ya n'ọlụ bụ Ngọzi Ọnwụka. Mgbe a gwachara ya, dibịa bekee nọ n'ụlọ ọgwụ ebe ahụ sị ya chere ka ọ gbakechaa tupu ọ laa. Otu abalị dị ya ka otu izu. Otu ụbọchị, o chere echiche nke ukwuu maka Ngọzi wee si n'ụlọ ọgwụ gbapụ, gbalata na be ha. Mgbe nne ya chọrọ ya bịaruo ụlọ, ihe ọzọ a nụrụ bụ na ọ gaala n'ụlọ akwụkwọ. Ndị mmadụ chere na ọ bụ ka akwụkwọ si dị ya mkpa, ma ha amaghị na ihe kpụgara ya n'ụlọ akwụkwọ bụ ka o were anya ya abụọ hụ Ngọzi ọzọ. Mgbe niile Chude nọ n'ụlọ ọgwụ, Ngọzi nọ n'ụlọ akwụkwọ ma ọ bụghị ya nọ. Ọ dị otu mgbe ọ chọrọ ije ụlọ ọgwụ ka o jee hụ Chude, ma ọ nwaa anwaa jee, ụmụ akwụkwọ ibe ya ga-ebido kpọwa ya ụdị aha dị iche iche iji gosi na ya na Chude na-eme enyi. O teghị aka, Chude wee si n'ụlọ ọgwụ pụta. Ihe ndị mmadụ ga-ekwu ekweghị Ngọzi jee jụọ ese maka ahụ na-arịa ya. Ma naanị anya nkịtị ọ na-ele Chude ma ha abụọ charịta onwe ha anya ezuola ime ka Chude mara na ọrịa rịara ya wutere Ngọzi nke ukwuu. Ugbu a, Chude adịla n'ụdị ya. O sorola ibe ya gwuwe egwu, mewekwa ihe dị aṅaa dị ka ịrụ ọrụ n'ụlọ akwụkwọ. Ahụ ya abụrụla ahụ ya ọzọ. Ha dị ụmụaka ise na-ayị: Chude, Anịgboọgụ, Obika, Ngwu na Obiefuna. Ha ise na-abụ ha nọkata ma ha enweghị ihe ha ga-eme, ihe ha ga-eme agụwa ha. Mgbe e nyere ha ohere ka ha jee n'ezi gbatịa ụkwụ, ụmụaka ise a sị na ihe ha ga-eme bụ na ha ga-eje kpasuo ndị na-egwu egwu nke ha ka ha chụwa ha. Ha jere ebe ụmụ agbọghọ na-akpọ ọga mesuo ha, ndị niile nọ ebe ahụ gbara ọsọ ma e wepụ Ngọzi. Anịgboọgụ bịara tie Ngọzi ihe, Ngọzi tigwara ya. Obiefuna tiri Ngọzi ihe, Ngọzi tigwara ya. Obika na Ngwu mere otu ihe a, Ngọzi tigwara ha. Onye gawa ibe ya na-etu ya aha na-akụrụ ya aka. Ma mgbe o ruru Chude ịga, ọ maghị ihe ọ ga-eme. Ọ bụrụ na o tighị ya ihe ka ibe ya mere, ndị ọzọ elewe ya anya ka o gburu ebi abụọ zoo otu. Nke a mere o ji gbara ọsọ bịa tie Ngọzi ihe. Ma ọ dịghị ihe ọbụla Ngọzi mere ya. Ihe a wutere ya nke ukwuu maka na ndị Igbo sị na okwu asaghị asa, nsị ka ya mma. Nke abụọ, onye i tiri ihe o tigwara gị, ị mara na ụgwọ na ụgwọ alaala. Maka na amaghị ihe onye gbara nkịtị na-eche. Ngọzi emeela ya ihe ọbọgwụ mere egbe buru nwa ya. Ndị otu ya ndị ọzọ hụrụ ihe ahụ chere na ọ bụ egwu ka ọ na-atụ Chude. Ma nke a mere ha ji sị ka ha jekwuo ọzọ. Mgbe Chude na ndị otu ya ruru, ha sị na ọ bụ Chude ka ha ga-eme onyeisi n'ihi na ọ bụ ya ka ọ na-atụ egwu. Ma ha amaghị na nkịtị Ngọzi gbara Chude dị omimi karịa egwu. Obi ezughị Chude ike, ọ maghị ihe ọ ga-eme. Ọ bụ ya gaa rịọ Ngọzi mgbaghara ka ọ bụ ya ghara? Mgbe ọ nọ ebe ọ nọ na-eche ihe ọ ga-eme, lee Ngọzi ka ọ na-abịa. Ọ chọrọ ka ọ gbaa ọsọ, ma nke ahụ ga-abụ ihere ka ihere maka na ọ gbaa ọsọ, ọ bụrụ egwu ka ọ na-atụ Ngọzi. Mgbe Ngọzi ruru nso, ọ kwụsịrị n'ihu Chude kpọọ ya aha nke mbụ, ma Chude azaghị. Ọ kpọọ ya nke abụọ, ma ọ zaghị ya. N'ihi na onye nọ ebe a na-akpọ ya bụ ajọ oku ka a na-akpọ ya. Chude! Ugbu a, Chude zara ya. Ngọzi wee sị ya, Chude, ị hụrụ na mgbe ndị ọzọ tiri m ihe, etigwara m ha, ma mgbe i tiri m, amaghị m ka m ga-esi tigwara, maka na ọsọ si n'ikwu nne mmadụ chụwa ya, ebee ka ọ ga-agbaga? Chude, ị makwa na mụ na gị bụ otu obodo? Echere m na onye ọzọ tiwe m ihe, na ị ga-azọwa m, ma ugbu a gị onwe gị jere dute ndị bịara tie m ihe. Chude, Chude, Chu! Anya mmiri ekweghị ya kpọruo ya aha n'isi. Ọ na-adị mwute ma ị hụ nwa agbọghọ mara mma ebe ọ na-ebe akwa. Ma ọ na-agbawa obi ma ọ bụrụ onye ị hụrụ n'anya. Ma ebe ọ kacha njọ bụ ma ọ bụrụ gị mere o ji bido bewe akwa ahụ. Chude amaghị ihe ọ ga-eme. Ọ gụgụwa ya, ndị mmadụ abịawa ịmara ihe na-esere ha. E si na a na-achọ mma ekwu gbaa ama ihe e riri. Ihe wutere Chude karịa ibe ya bụ ezigbo olu Ngọzị dịka si were ya gụwa egwu ka Ngọzị ji ebe akwa. Mgbe Chude lekatara ya anya, anya mmiri juru ya isi, o soro Ngọzị bewe akwa. Mgbe Ngọzị hụrụ na Chude ebewela akwa nke ya, o hichaa anya ya gụgụwa Chude. Site n'ụbọchị ahụ ka Ngọzị na Chude bidoro bụrụ onye tee, ibe ya arachaa. Chude wee kwe Ngọzị nkwa na ya agaghị anọrọ ndụ mmadụ Chukwu kere eke arụọ ya aka ghara ịbụ ọnụ akpị wee laa be nne ya na nna ya. Chude si ebe ahụ ọ nọ bilie chọrọ ndị otu ya gawa. Mgbe o ruru, ọ gwara ha na onye ọbụla ga-anwa anwa chọọ Ngọzị okwu ihe gba ọtọ ga-ejekwu ya n'ụzọ. Ha niile kwere ya nkwa na ọ dịghị onye ga-anwa anwa rụọ ya anya. Ụmụ akwụkwọ niile so mmadụ abụọ n'azụ na-ala n'ụzọ ha si ala. Ụfọdụ budoro ibe ha akpa akwụkwọ, ụfọdụ chidoro ibe ha uwe, ụfọdụ na-eti mkpu, ndị ọzọ na-etu ibe ha aha, ụfọdụ na-aba mba, ma ha agaghị ebido ọgụ ma ha erughị ebe onye nkụzi ha agaghị ahụ ya anya. Ọ bụ Chude na otu nwatakịrị na-akwado ịlụ ọgụ. Ọ bụ gịnị na-esere ha? Nwatakịrị ahụ kpọrọ nne Ngọzị iyi. Ọ bụ eziokwu na ọ bụghị nne Chude ka a kpọrọ iyi. Ihe mere ebule dị atụrụ iwe. N'ihi na ihe mere ọnụ emeela afọ. Mgbe ha ruru otu ebe, ha abụọ si na metụ m aka metụ m akpa, ọkpọ wee riwa ibe ya elu. Ụmụ akwụkwọ ibe ha enweghị nke chọrọ igbo ha ọgụ n'ihi na o nweghị onye ihe nkiri anaghị atọ ụtọ. Ihe ha niile nọ na-eme bụ iti kpọọ mgbe otu onye titere ibe ya ọkpọ chara acha. Mgbe o tipụrụ nwatakịrị ahụ ọbara n'ọnụ, nwatakịrị ahụ jiri nwa anya ọnwụ taa ya arụ dịka ọ bụ nkịta tara ya. Ndị nọ ebe ahụ jere kpọọ onye nkụzi ha, ma tupu onye nkụzi eruo, ọ dịghị ebe a hụkwara Chude na onye otu ya. Mgbe ha ruru n'ụlọ akwụkwọ echi ya, onye nkụzi ya kpọpụtara ha abụọ, were ụtarị menyụọ ha anya. Iwe were Chude maka ụtarị a pịara ya, ma obi dị ya mma na ọ bụ maka Ngọzị ka e ji pịa ya ụtarị ahụ. Ihe ọzọ emeghị, Ngọzị ewere maka nke a gbaghara ya ihe o tiri ya. Nke a abụghị nke mbụ nke ọ na-abụ nke ikpeazụ a na-apịa Chude ihe maka ọgụ dịịrị Ngọzị. A pịakatala ya ihe, ọ mara ya ahụ nke bụ na ihe a na-apịa ya bụ akụkụ ahụ ya ugbu a maka na ebe ọ mụtara ọrịa nnụnụ, ọ mụtakwala ufe ya. Ebe ọbụla e foro ifo gbasara ọgụ, a ghaghị ifonye Chude dịka e si efonye mbe maka na o jiri ọgụ dịịrị onye ọzọ mere nri. Site ugbu a gawa, ha abụọ anaghịkwa emere ibe ha ihere maka na ebe ọ foro ha n'anya na ha abụọ hụrụ onwe ha n'anya, ha tụkwasịkwara onwe ha obi na-emekọrịta ka ụmụnne n'ihi na ụwa otu onye nọ ka mma n'afọ. Anyị ga-awụsawara n'ebe a taata. Olu echi, anyị agụọ isi nke abụọ. Ekene m unu.